Governor Charles Soludo, Governor ndị Anambra State. Ajụjụ ka m na-ajụ tata. Ọ pụtalụ na time elube mgbe akwa ọkụkọ wo ya ọba ya na be ya. Mgbe o elu nọ. Ajụjụ nwere ịjụ today. Ọ pụta na omenala adọrọzi na enwerozi ọdịnala. Ajụjụ ka m na-ajụ today. Adịrọ m against government. Mana ihe na-ekwu okwu ya bụ ọ bụrụ na iyo chechego akwa ọkụkọ Tiwaraki. Ifuru ya ka ọ na bụ ụlọ. Ganete ndị ọlapụ n'ụlọ. Maka na akwa nwere nwa, nwee nwunye, ọta nke ọ dịkwa ndị ọzọ eji. So mụọ bụ eze fere one of ya ga-alụsị ndị obere agụ mana n'Enugu steeti. When na-agwa gị okwu today. Maka na asị na ihe ọbụla mmadụ na-eme n'ụwa. Iche ilu iche azụ. Onye ọbụla nwere nwa n'ụlọ. Agwara gị wa bụ nna nke ndị Anambra steeti wee tata. Asị na nna tie nwa ya ihe were aka nri tie ya ihe were aka ekpe kpuchite ya azụ. Ayọ ka nna ayọ. Ka ifuru ike akwa ọkụkọ Tiwaraki ka ọ na-alụ ụlọ. Ọ bụrụ na enyocheche gị ya. Mechie lab, mechie ihe niile kwuru. Because anyị nwa n'onwe anyị na-ege ntị. Ka anyị nụkwana ihe anyị asị na o melụ. O nwebekwana ihe ịkọwara people. Na the young man mere. Ihe bụ the offense. Anyị wee na-ayọ gị tata. Ka itinye gị ya n'ọrụ. Ka o esi wee nalụ ụlọ. Ka ndị ọzọ ga-esi wee nalụkwe ụlọ. Ọtụtụ ndị eji weche family. Ha wechara nwa. Ha wechakwa ndị ha na-enyere aka n'obodo. Maka anyị wabụ ndị native doctor. Na-egbu ewu, na-egbu ebile. Na-egbu ọkụkọ. A na-esi nri, a na-esi ji eji abịa ekene. E nwere ndị ọ bụ ihe ahụ ha riri that time bụ ndị ọ ga-eri na-ede. O nwere ndị ọ na-enyere aka. Nwekwa ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ. Ọtụtụ ndị mmadụ ahụ niile ọ na-enyechara aka. Ha ncha niile nọ n'ahịa mmiri nọ n'alịlị. Soludo na-ele okwu anya. A sị na ebe mmadụ na-eme mmadụ ihe ka ọ na-eme onwe ya. Maka onwe ihe ọ ga-abụ mmadụ na-eme mmadụ. Ọ na-achitekwa to family the person. Bịa na-enye nsogbu na family ya. Akwara mmadụ ka eji. Ọ bụrụkwa na anụmanụ ka eji. Ọ bụgodị na gịnị mere ha ataga afụfụ. Ọ bụkwadị na ọ nwere ihe mere. Ebe eji ha red handed. Ebe ka ụwa marụ. Na ihe bụ the offense. Eme ka ndị mmadụ mata. Na ihe bụ offense ha commit. Because mụ abụ eze fero. Ana m akwụ n'eziokwu. Ọ nwekwa ihe mmadụ commit. Adị sure. Na ihe a being against the law. Si jido ya ahụ jidesie ya ike. Mana once e mere mmadụ investigation. Afụ na-ewere ihe onye ame n'aka onye ahụ dị ọcha. Onye ahụ kwesịrị ọ dị free. Naba na biya. A sị na onye na-egbu agwọ na eze isi ya. Ihe ọ bụla mmadụ na-eme n'ụwa ya cheta maka echi. Maka na ọ bụrụ onye dị ọnụ mma taa ka ọ ya dịrị mma echi. Mmadụ ejikwana na o nwere power. Wee megide ogbenye. Ọ dịrọ mma. Maka na ihe ọbụla bụ ihe ọjọọ na-ayọ ụwa. Ọ bụrụ na ọ yọrọ n'ilu onye ahụ, o nwekwara ike ọ bịa n'ilu ụmụaka ya. E nwechara some people mechara mmadụ ajọ ife n'ụwa. Ụmụaka ha na-ata afịa ruo tata. So Governor Charles Soludo, ana m ayọ gị. Ọgwụ a bụ nna nke ndị Anambra. Nebekena ya n'okwu a. Lapụkene ndị a ka ha naruo ụlọ. Ka ha jenete family fa anya. Ụfọdụ bụ ofu onye n'ime ha bụ onye nwunye ya mụrụ ejima. Ha na-asọfa. Ọ dịghọkwa n'izi. Ọ bụrụ na di ya ahụgo ahụ. Because ọ bụrụ na di ya ahụgo, ọma na di ya nwụrụ. Ihe a bụ ihe anya mmiri. Biko ka nna ayọ gị. Meziere ha ebere n'ụdị ọbụla. Ọ bụrụgodị na mmejọ adụrọ mgbaghara ama ndị n'ụwa.
ogogode ebe ha shi mejo ha taga afufu emekwere ha ebere won so no bro na ha committed ihe dị against the law ọ bụrụ nke na na-eme dibịa na na-agwọ ọgwụ ndị gboo bidoro ọdịnala ọgwụ bidoro mgbagbo and omenala ya na-echi the only thing mụ ebe fero na-agwa ndị mmadụ ihe ọ bụla ị na-eme gụkwụba aka ọtọ na-eme ya etinyekwana aka n'igbu mmadụ etinyekwana aka n'igworo ndị oyi ọgwụ ma igworo ndị kidnapper ọgwụ ana m agwụ ya ndị dibịa maka bọsọ ọbụla imebi ọrụ nke mmadụ nke ya emebi many years ago ka m gwara ndị ọkija okwu si ya nke ọ na-abụ every time una na-epost shows ndị mmadụ na social media not very bad unu makwara ama na gọọmenti dịkwa na ọ bụrụ ozi omenala na ọ bụgodị na arụsị gbuo mmadụ na o nwere ka ndị be anyị si eme ya onye arụsị gburu ọ bụghị esebu ya pichọ gbanwe ya na social media adaghị eme ya ihe anyị emeba gọrụ ndị ahụ soso arụsị agụsịa ya ha eme omenala arụsị bụrụ onye nke ha denie ya nwe na-agwa gị okwu taata na ebe na-ewe ndị dị njọ ewekwe ndị dị mma obodo ọbụla ewe ndị dị njọ a na-enwe ndị dị mma ebe ahụ ọ bụrụ ya ka anyị eji wee chụgharịwa many people ọ dịka omenala adọrọzi ile maka na amata na omenala bụ ụka ụzọ wee bịa n'ala Igbo ihe ndị be anyị ma bụ omenala ndị be anyị amapụrụ ya na-akpọ ụka ụka bụ ihe batara abata so ihe m na-ekwu taata ayịyọ ka anyị na-ayọ gị ka ị neba anya n'ihe gbasara Akwa Okuko Tiwaraki nwa ya ọba na ndị ọzọ eji eji ka efere ikene ha ka ha na n'ụlọ asị m na ọ ya adịrị gị na mma dịkwara onye ọbụla ndị niile na-anụ unu m na mma a sị na ebe nwata na-ebe akwa alụ aka ọ bụ na nne ya nọrọ ebe ahụ nne ya ga-anọ ebe ahụ ọ na-eri m arịrị na ụdịka ihe dị otu ahụ dị ewecha some pastors some people ndị na-eme ihe ndị dibịa na-eme karịa ha ka nọ doli tele mma agwadebe ụwa bụ na mmadụ a sọpọtụ kwa dibịa onye ọbụla bụ native doctor tiwara aka n'igbu mmadụ tiwara aka n'igwu ọgwụ megide mmadụ blọk gba ụzọ mmadụ onye ahụ ga-anọ na punishment ọ ya ata afụfụ ihe o metere ọ ya dị ndụ na-ata dị afụ mmadụ emebikwana nke mmadụ akwa eche iru eche azụ ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele ihe ọbụla mmadụ mere mmadụ ọ ya emecha wee repercussion ya ọsọ godi ikara onye ahụ nwee ego ọsọ ikara onye ahụ nwee pawa ọsọ ikara onye ahụ na gọọmenti mata na aja anụ na agba ọgụ mata na onye ọbụla wee chi o ji bịa ụwa ọ bụrụkwa mmadụ ncha ka ihe eme ihe ọjọọ na free ụdị gị ahụ adọrọ n'ụwa onye na-enwere ike na-enwere ego chi ya na-agbalị ya ọgụ so ana m ayọ gị ayịyọ tata ana m aba mba adọrọ m against gọọmenti gọọmenti kwesịrị ịrụ ọrụ fa enyochie mmadụ fụ na onye a na aka ya dị ọcha silapụka na onye ahụ ka ọ nara ụlọ ọ bụkwana na ọ nwere ihe o mee aha dịkwana ya ịdị open otu ahụ o si dị open na net na agbọrọ ya je kpuchie ebe a jidesie ya ike ịdịkwana open mee ka ụwa mata na ihe abụ ihe o komiti ọ dị open. Thank you my people. Ana m ekene aka niile bụ ndụ aka ji ọfọ na Anambra steeti ekenekwa gọọmenti ndị nke nọ n'Enugu steeti ekenekwa ndị nọ na Anambra steeti si na ọ ya dịrị unu na mma na anyị adị ndụ and anyị aka nka and udo ya achịrịrị mmadụ ọbụla si na udo ama ndị n'obodo ọ kọmuniti ọ na steeti ọ nọ n'ime ya onye ahụ ga-ebu ọkụkọ ụzọ na-akpụ maka na ihe ọjọọ adịrọ mma. Anyị nwa bụ ndị Igbo kwesịrị ife ụwa anyị n'anya. That's why ndị ọcha jikara anyị. Ndị ọcha na-enwe sọpọtụ ekere ọrụ eke. Enwere ndị ọdịnala mmadụ ndị na-asatara ya asata and onye ahụ mgbabara ọdịnala ahụ ọsọ na ya ama mme ya ọdịnala ahụ ga-enyebi ya nsogbu. Otu amụọ bụ eze fero nọ na mmadụ sigoro m na m ji ebanye na biznes mma emewu biznes mma azụwo ahịa mmadụ ọbụla si mma emezile dibịa na-eme maka na ama m na ọdịnala onye m nsogbu nwee bido ya
ịma na ọ ga-aka mma na onye ahụ ga-egbu m ka nwụọ maka na o nwere ihe ga-ekwe m ọrụrụ itiegodi m na gọọmenti haus today mmadụ na owu ebe ahụ odogodi si na ị ga na-akwụ m 100 million mmadụ na owu de maka na ekere ọrụ eke anụ ọbụla gba a na-awụrụ ya nke onye na-emekwa ojisi ike na ya onye ọbụla na-eme dibịa na-ekpe ekpere ka ya wuo ewu si afụzila ndị mmadụ ofu anya bọsị ọbụla Chineke kere mmadụ ka ọ kere ihe ọ ya abụ ọ bụghị mmadụ nche nọ na dibịa ga-ewu ewu ọ bụghị mmadụ nche nọ na dibịa ga-abụ nnukwu mmadụ mata amata nke ahụ bọsị ọbụla Chineke mụrụ mmadụ ka ọ mụrụ ihe ọ ga-abụ onye ọbụla na-ewu ewu ụfọdụ apụtazi na ya na ọ na-eme ajọ ife ọ na ọ na-egbu mmadụ ọ na ọ na-emechi ụzọ nke mmadụ asị ka ọ bụ akara ya na chi ya ji bịa ụwa ofu anyị adịrọ mma atọbụ ụtọ si lapụ aghụghọ enwechara ọtụtụ ndị na-eme bụcha native doctor nọcha na ngwuru dị iche iche na steeti dị iche iche Chineke bịa wepụtacha ha ka ha bịa nyere ndị mmadụ aka ka ndị mmadụ si n'aka ha na-eri nri ka ndị mmadụ si n'aka ha na-adị ndụ na-agwọ ọrịa mmadụ abụrụkwa nchukwu agwa mmadụ besi ekpere were ya ihe chukwu n'aka ihe ndị ana si ha mere o were ebu chukwu o were karịsịrị akarị na ya bụ ọgwụgwọ si olesia ụdịka ya ha drọ dibịa emechagodi ọgwụ ihe ọ ga-asị bụ chukwu na aja ana unu goziere ya ọgwụ a ka ọgwụ a dị ile and onye ahụ ị na-emere ọgwụ ahụ ga-enwekwa faith na onye a na-emere ya today na ọtata bụ ihe ọbụla na-achụgharị ya na ọta ka ọ ya ebi ọ dị otu ahụ so biko Soludo lapụ akwa na ọba ka ọ naruo ụlọ lapụ ya ka ọ naruo ụlọ lapụ ma eke hit ma nke bụ onye eze Jizọs agwabugo m ya okwu mụọ bụ eze Fero one on one eje na peji ma ya afịa ebe nsị ajikwara nwayọ mana ihe anyị na-ayọ bụ mgbagharụ some of them bụcha ọnụ okwu ka ha na-ekwu ya ha ama mmenwu ya ha na-ekwu n'ọnụ some of them ama mmenwu ya n'ọka anyị were ya ewekwara ya nọ na social media mana ihe nna agwa onye ọbụla ma advice ifri igodi ha hapụta taa nka ga-ekwe ha advice ihe ọbụla ị na-ekwu n'ụwa mara ka ị si ekwu okwu maka na ihe mmadụ kwuru n'ọnụ ka eji ekpe ya ikpe iwe ikwe aka mma igbu ha mma na abụ wetu aka ekpere anyị nwere ekpekwe gwa bụ Soludo bụ na ihe adụ ndụ ka nka adị na ihe achịchị ọchịchị gị n'udo adị na ichichi ọchịchị gị na ị ka ya nọkwa ndụ ka nka ka famili gị dị mma ka famili gị hapụ ya saa ekene m onye ọbụla kene ma ndị enu ma ndị ana kene nwoke ndị politicians kene onye ọbụla tata mụwa bụ eze Fero kene aka ji ọfọ kene ma ndị eze nwanyị ma ndị ugwu ma ndị ndịda ekene m unu ma ndị reverend fada ma ndị pastors mụwa bụ eze Fero kenesiri unu si na ihe ọbụla onye na-emekwa n'ụwa ya kwụwa aka ọtọ na-eme ya and ya jiri nsọ na nsọ bụ ọgwụ ihe ọbụla ị na-eme n'ụwa wụta otu nsọ o were isi ọ ya dịka ọnwa yo ka a na-egwu chọọ ihe ewe nsọ n'ihe ọbụla ị na-eme and jiri ọfọ igbochie nwa mmadụ na nga anyị akpuchi nwa gị na mmụọ ọmụ akwụrụ ya nwanzu igbochi nwa mmadụ na nga na-enwere ihe o mere anyị akpochibe gị na mmụọ matakwa nke ahụ amata a sị na ikwe n'aka gaghị obi aka nọ njide ka ọ bụ ọ dị very bad so biko Soludo nna anyị lapụ akwa na ọba ka ọ naruo ụlọ ọkwa na ọ nwere ihe o mee na-adịghị ihe na imepe ọnụ open gosi ndị mmadụ and gosi approve evidence matters isikwa na mmadụ mere ihe a igosi evidence onye nji medicine thank you my people ọ ya bara unu aka m bụkwa ihe mbụ abụ m Chief Dr. Eze Fero one of Eziagụ alụsị bụ n'ọhịa n'obere agụ ma na Eziagụ na Enugu steeti ọ ya bara unu ọ ya dịkwara gọvanọ anyị na mma dịkwara ndị ọchịchị anyị na mma ndị leaders anyị asị m na ọ ya bara unu ya dị ogologo ndụ unu ya ewe ahụ isi ike unu ya achịcha ọchịchị unu mmadụ ama mmegị ama nkwatu unu
ihe ọbụla ị na-emekwụba aka ọtọ na-eme ị ga-achịcha ọchịchị gị dondo ka nka ihe mmadụ na-amụtara nwa n'ụwa bụ ụmụaka ahụ ịmụtara ichichagodie ihe niile ya achịgwuche ihe niile ya ewu idondo kwudo ụmụaka gị ahụ abarụ gị ulu na be gị akwụ ya bụ ọkasị and again long life maka mmadụ techa gidigidi n'ụwa mana idutere ndụ aka ego niile ịgbarụ ewere isi ọmụ akwụrụ ya chọọ ya bara unu ma tebụl. Thank you.